iji wee fụ na ebenatara oke ihe nhịarụ nyabụ iji ndị ọ dakwasịrị na Anambra steeti. Ndị Umueri American Heritage Foundation enyego ụmụ ihe enyemaka bụ nke ha nyegara na ogige Children's Home nke dị na Anambra East. Ndị otu anụnwa butekwara ọtụtụ ihe dịgasị iche iche bụ nke ha bunyere ndị idei mmiri nakwa iji chịpụrụ na be ha bụ nke lụrụ $1,000,000. Emmanuel Chigbata n'ebe ahụ o wetara anyị ozi a. Ọtụtụ ihe enyere ha bụ gụnyere akpa osikapa, akpa beans, achịcha indomie, ọgwụ, ihe ọṅụṅụ nakwa ifeji efichasị ụlọ nakwa garị, tinyekwara ihe ndị ọzọ dịgasị iche iche. Ya bụ ebe bugasịrị ihe ndị a bụ na CDC Udabo Umueri, Unity Hall Nneyi Umueri, Umuoba Anam Unity School, Umundeze Eziagulu Aguleri, Father Joseph Aguleri nakwa Community Children's Home Otuocha. N'okwu kwuru ka ndị Umueri mechara ọgbakọ nke ngwụcha ọnwa ka President General nke ya bụ obodo bụ Chief Johnny Mechie siri na ọsọ ndị Umueri bi n'ofesi gbatara bụ nke kwesịrị ma kpọkwue ndị ọzọ ka ha mụtakwa ma sonyekwara na omume ha ka ihe isi ike nke nnukwu ide mmiri wetara bụrụ nke ebelatara. Dịka ọ na-ekele ndị Umueri bi n'ofesi nakwa otu onye a na-achọrọ ka akpọ aha ya bụ onye wetara $1,000,000 ka Chief Johnny Mechie mere ka amata na akparamagwa ndị Umueri bi n'ofesi kpara bụ nke gosiri na ha echezọrọ ndị nọ n'ụlọ. N'okwu ya ka ebugasịrị ya bụ ihe nni ahụ ka onye bụ Umueri National Youth President ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi Maazị Uchechukwu Ibrahim kelere igwe ya bụ obodo bụ Igwe Benneth Emeka nakwa President General ahụ bụ ndị sitere n'aka ha wafụ na ya bụ ọsọ enyemaka na-agbatara ya ma kwue na eziri ya ka afụ na ya bụ nni bụ nke ekere na IDP camps dịgasị iche iche dị na okpuru ọchịchị Anambra East. N'ozi ekele ha ka onye na-elekọta CDC Udabo Camp Oriakụ Ngozi Udozọ nakwa onye na-elekọta Umuoba Anam Camp bụ Maazị Chukwunonso Anizo tinyekwara Director na-afụ maka Community Children's Home Otuocha Dọkịnta Amuche Ofojebe gosipụtara obi ụtọ ha ma kelee ndị nyere ha ya bụ ihe ma kpee ekpere ka Chineke kwụghachi ha mmaji pụrụ mmaji ebe ọ kpọkwara okwu ka ndị ọzọ nyekwara ha aka site na Umueri. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.